One ndị be anyị ekene m unu Igbo anyị abịa Igbo Class World. This is onye Classic Match. Ụmụnne ọgbani opportunity ije gụọ akwụkwọ na mba ofesi ọdụ ọnụ ana. Ya bụ ịchọlụ ka ị nweta link ya, ị ga-abata na Telegram page anyị. Ịbata mmashi anya echi ka mmashi anya na Telegram page anyị. Ana m announce ya ka unu nwee ike bata, ka nwee ike shi anya na Telegram page anyị. Ọ bụ partner anyị Afro Pro Edubu Afia. Ị na-anya contact ya dị ya ma website ya. Ọ na-partner with ndị ụlọ akwụkwọ dị na Finland. Vagbulie ọ dị ọnụ ana. Ọ bụ ka ewelie pụba apụ jakpa unu n'anya ihe a ga-apụta roll out. Ọ pụtagokwe o roll go out. So ọ na-akpọ unu oku bọsị Wednesday na Zoom. Mmenye unu link ya na Telegram page anyị. So unu bịa ka ọ kọwala unu ihe dị na ya. Unu chisa ya screenshot onye chisa anya. Ị ga-afụ website ya. Ị ga-afụ telefon nọmba ya. Ị ga-afụ ihe niile ị kwesịrị ịfụ. Ihe a dị mkpa dịkwa mma. Ọ sị na ị ga-aga with your family. Finland bụ ezigbo obodo oyibo dị na Europe. Ọ dịkwa na Schengen na ndị ọmaka fadi friendly. Fa na-asụ Finnish bụ language fa, mana fa na-asụkwa English. Ọ bụ second language fa. So eji English akụzi ya. Ịbatakwara na-abata ozugbo ịbatakwara ala fa ga na-emezi gị ka iso nwere obodo, mana ọ gị batagori n'ebe ọ na-editelu ya na-asị na fa webana. So ihe a pụta ihe ị ga-eme screenshot ịgụbazi anya ọfụma, mana mmenye ununye na mmenye ununye na Telegram page anyị. So kedu afa Telegram page anyị? Afa Telegram page anyị bụ Igbo Class World. Igbo Class World. Search anyị ịbata na Telegram page anyị. Ịbata na ya anyị nye unu ihe link unu ji ga-eje o wee kọwala unu ihe asị polosi ọ kọwacharala m ya ọfụma. Ịghọtago ọ bụ ihe polo okwu, mana ọ ga-akọwachala unu ihe ọfụma. Gị na family gị ga-emejakpa ma ụmụaka gị opportunity and ịma na onwe mgbe nke UK ewuru ewu. So ihe a na-apụta na erol ị na-agụ ya screenshot onye ifuru afa website ya na website ya iklik enye ọ ga-enye gị opportunity ịgụ ihe mma. Ifuru ya 6 p.m. wat nya WAT wat ọ pụta West African time nya bụ ọ bụ Nigerian time. Ifuru ndị na-amụli na Finland bụ dachi ilu na ya mụọ ezigbo aka ọlụ ihe ọbụla ịmụ eji aka eme. Ị ga-eliju nwa afọ ebe ahụ and ị laikere ebe ahụ. So far ị nwere dia passport ị ya ajakpanwu free. Ọ bụ free. Ị nwetara ene dia passport ị ya ajakpanwu free from to America to Canada to UK and ịmụ ezigbo aka ọlụ ihe dịka nursing maọbụ isi nri maọbụ ime ihe ọbụla eji aka eme. Ịmụkwara anya jakpa ebe ọzọ ma ọ bụrụ na ị laikere ya, mana ọ bụ mama ị kwesịrị ịlaik Finland maka fada ezigbote friendly. Ma ndị na-achọ ụmụ nwaanyị ndị ọcha iluru elu nchọta ụmụ nwaanyị ndị ọcha adịzialụ gị izi maka ịma na UK na-eme gaadị ya na Canada na America. Ọ bụzi America ị na-afụkebe ndị be anyị na America ka fa na-apụta na-eme ụmụ ihe. Amara m ihe na-eme ndị America eme fa lụrụ efe ezochie ebe ahụ. So nenie learn Finland language. You wanna unlock free education in Finland. So ịmụtara anya language ndị ọbụla na-preserve their language. Ịmụtara anya ịmụọ ihe niile free. Ya bụ ihe a bụ great opportunity. Ịma mgbe nke UK bịara eme ma kwụgba nya ije idute onye nwasi na ya partner unu partner together partner akwụ ụgwọ akwụkwọ together wee na-aga. Nke a kịta Finland ewubego o wukete kịta ọkụchie maka kwa mgbe UK na-eweche na ọmanwuchezi na ọgabago di na nwunye a na-ajakpa ma ndị mechie kwụgba bụ ịbịa ị na-anya na ọ ga-ebuga aka idute mmadụ kwụgba unu ka ego unu gaba okwu ịkpali ya nke onwe mgbe sponsorship UK study with your partner. Kịta ọ na-azụkwa eme nke Finland emeghegokwe na ụmụnne ebe ahụ bụkwa obodo ndị ọcha. Ndị snow na-ada ebe ahụ. Ndị ọcha na ebe ahụ bụ ezigbo ndị ọcha na-acha gbaa. Ọ bụrụ nnọọ fake oyibo. Ịma na enwere fake oyibo. Ịma na ọ bụrụ na mmadụ dị ọcha nwee isi ndị ọcha bụ na ọ bụ ezigbo oyibo. O nwee ebe agụụ na-agụ mana agụụ anara agụ na Finland bụ obodo lijuru afọ na akatafọ their welfare ndị befa.
ilu ebe ahụ agụụ aghara agụgbu gị kama anụ ga-agbanarị gị igbubili ọdụdụ. UK bụkwa afa ka o nwee n'ọnụ ma Amerịka ma ndị ọzọ fa na-asọfakwa ebe ahụ fajos nwa afa ịmara ihe nwere afa ọ na-emezi show ọ na-eme show na-eme mkpụmkpụ gaya adivert ya ndewo no ka emesịa bunye na anyị akara ịfụnanya kesenụ kpọọ nwanne gị ọ bụrụ na ihe anyị mekwa dị gị mma sikwa good fine beautiful isi cool o nwere ajụjụ ị na-ajụ tag ya na ndị amara ka famalụ menu invite maka mma na-ewetala unu ihe malụ mma cheta na echi mma shiala unu link unu ji ga-eje na Zoom ka adọkala unu anya mmụọ wee kọwasịchala unu nya ọfụma ọ dị gị mma ịgaba n'iru ịghọtago. So ọ bụ Wednesday ka a na-akpọ unu okwu mana echi ka m enye unu link ya na Telegram page anyị. Ndewo na ụmụnne ka emesịa.